National Union of Market Traders Employers of Nigeria, Comrade James Chukwuma, Eguzobego, Anambra State Local Government Executives nke ya bụ otu union n'Ọka. Onye nta aka anyị bụ Chukwuemeka Modelem wetara anyị akụkọ. We shall always fight for right. Mgbe ọ na-eguzobe ndị si ya bụ otu n'Ọka, Maazị Chukwuma kọwara na ihe eji guzobe ha bụ ka ha na-arụ ọrụ dịka iwu ha siri kwuo, ya nakwazi ka ha gbaa mbọ na-akwalite ọdịmma ndị otu ha, ya nakwazi ndị niile na-azụ ahịa n'ala anyị ọganihu, ma gwakwazi ha ka ha na ndị ụlọ ọrụ National Drug Law Enforcement Agency nakwazi ndị Standard Organization of Nigeria jikọọ aka ọnụ ịhụ na anaghị ere ọgwụ adịgboroja n'ahịa niile dị na steeti ya nakwazi ihe nke na-etozighị ire n'ahịa. N'okwu ya ka eruchara ya n'iyi ọrụ, onye isi otu a na steeti a bụ Maazị Nnamso Nwafọ Ọrụizu kwuru na nke a bụ nke mbụ a na-eguzobe ya bụ otu na steeti a. O mekwara ka amata na ihe eji guzobe ha bụ iji benata ahụhụ ndị na-azụ ahịa na steeti a na-ata, ya nakwazi ịhụ na ha ga na-aga n'ihu na azụmahịa ha. Ọ gakwazi n'ihu wee kwuo na ha dị njikere ha na gọọmenti steeti a ịrụkọ ọrụ ọnụ ka steeti a nwee ike gawanye n'ihu site na ị na-arụ ahịa n'ọtụtụ obodo dị na steeti a. N'okwu nke ya, onye isi ụlọ ọrụ Federal Ministry of Labour nakwazi Employment na ngalaba nke Anambra bụ Odoziakụ Benadine Ogbuefi chọpụtara na njikere ndị otu a dị ịrụ ọrụ nke ga-emetụta agamnihu azụmahịa na steeti a, ga-eme ka ọnọdụ azụmahịa na steeti a gbanwee, bụrụkwazịa nke ga-eme ka ndị otu ha gaa n'ihu, ya nakwazi ahịa a na-azụ na steeti a. Site n'Ọka, abụ m Chukwuemeka Modelem.